Igbo mma mma nụ. Abịa na Igbo, Anambra mma mma nụ. Imo mma mma nụ. Abịa mma mma nụ. Ebonyi mma mma nụ. Enugu mma mma nụ. Ehe, ee, isiokwu m tata wee bụ na m chọrọ ka nye ndị Igbo nkasi obi na-anụ na ndị a m kpọrọ afa na-asị na n'ọsọ ha ka a ga-enye ha, na ndị ọzọ sị na ha eso unu ana o. Na nkasi obi m chọkwara inye unu adịrọkwa ihe ọzọ, ọ bụ ọmana ya ga-etigbu osisi egbokwa na egbo. Nke a bụ nke mbụ na gbagwodo unu, mana achọrọ ka nye unu agbamume, okwu nkasi obi gbara akpụ. Kedu ụdị akpụ ọ gbado? Ka m chetara anyị ndị anyị bụ. Nke mbụ bụ na nna m, aha nna m, nna m bụ aṅụrụ m mmadụ kpata njasị gị na abụmazụ eze nwa eze anụrụ aṅụrụ m mmadụ, aṅụrụ mmadụ, aṅụ bụ na aṅụrụ mmadụ bụ na ihe mee mgbe eji je goro go mmadụ ego anoboro you anybody o. Ya bụ ka onye ra ya zuolu ya. Mana ka m chetara ụnụ ndị anyị bụ, na anyị bụ Igbo bụ mighty n'ihe a na-eme. Ọga agụrụ ọbụ na efuru nwere nchekwube ara egbu egbu. And ọzọ, ka m gwakwa gị, ọdịda big man na ọdịda poor man ada abụ ofu ife. Ịghọtakwa nke a? Yes, ndị Igbo, ka m na-enye nkasi obi nke a. Nkasi obi ka m na-enyezikwa n'ụnụ kịta maka ụnụ fụ n'orejigo. Mana nkasi obi m na-agwa enye ụnụ bụ ka m gwara ụnụ ndị ụnụ bụ, ma ọ bụrụ na amarọ Igbo rụrụ moto na Nnewi na Anambra ka ọ dị amamara dịkwa nke ahụ ebe a na-arụ akpụ ụkwụ karịsịa bụ na Igbo. Ịbata na na-aba ọ na-abịa amamịghọtakwa nke a. Mmanụ onwe a na-ekwu okwu ya nọkwara n'Imo Steeti, ọ bịara na Anambra wụ na-aghọta. Ebonyi Steeti na-akọpụta rice ebe ọ dị ukwuu, ma nwekwa ebe anyị ga-aba ime tụọ mmiri nnu. Anyị metụọ mmiri nnu a, mmiri ọ ghọrọ anyị nnu. Ihe anyị nwere nne, mana ịma na Enugu Steeti a anyị na-ekwu okwu ya na-akọpụtakwa imirikiti nri n'ebe dị iche iche, ma tinyekwara ihe ndị ọzọ anyị pụrụ imepụta n'ala Igbo. Ee, ebe ọ bụ na ọdịzi n'otu a ka ihe anyị na-amaziri n'ijijiji eya o ehe o chegbuo anyị. Ṅaa ntị, naanị ihe anyị ga-eme bụ naanị anyị ikwusi okwu anyị, naanị anyị ime ka ọnụ okwu anyị si ike. Mana ihe anyị ga na-arịọ ọ bụ si mee ya n'udo, si mee ya n'udo, si mee ya n'udo. Ọ bụ na asị anyị dị mmadụ 5 ka anyị bịa laba. Ee, ịbịa na be anyị, ọjị gị gbaa 5, ịma na ị ga-eseta ya ihe ọma. Anyị ga-eseta ihe ọma. Si mee anyị 5, anyị ga-eseta ihe ọma. Onye si n'osoro o ruo mgbe ọ ga-eso, onye a ga-eso. Ozi dị oke mkpa, ọkwa dị oke mkpa, mkpupe anya dị oke mkpa, ka obi sie anyị ike mgbe a sị anyị na ọ dịghịkwa. Mgbe ike gwụrụ dibịa ka Chineke ji arụ ọrịa. Ngwa, ndewonu.